Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, one more boy Eze-Ana Ugochi to Benorif there. Abumoni Sinchuaja, Ordinary Restoration Evangelical Mission. Issue why the Weber but how to reduce repeating spiritual work monthly. How to reduce repeating sacrifice monthly. You know issue why. So get in issue why the better. There is nkuzi ga-atọgide anyị wee kwuo na nwere ihe ị ga-eme ka ị wee kwụsị ide repeat aja anyị na-achụ n'ọnwa ọbụla maka na mmadụ nwe ọgada ewu na-ata. O nwere ọtụtụ ihe ị kwesịrị ịma dịka onye ọfụ n'Igbo spirituality. Ọ bụrụ ihe dịrị dịka novice, especially mgbe aka esichara ike na every month ọbụla na ị ga-echukwa chi gị, na ị ga-echukwa agwụ, na ị ga-echukwa ndị ichie, na ị ga-eme nke a ma ọ bụ na ị ga-eme nke ọzọ monthly. Haba ọ bụrụ na imebe etu agha ọ ga na-enye gị nsogbu na ya finances. Quote me anywhere. Ihe a na-agwa gị ọtụtụ ndị mmadụ ama agwa gị ya. Yes, mana achọ ka m gwa gị nke bụ eziokwu. Nke bụ eziokwu bụ na dịka onye batara n'Igbo spirituality, o nwere ihe dị mkpa ị kwesịrị ide eme. O nwekwara ka ị ga-esi wee chịkọta forces gị ọnụ. Ma ọ bụrụ na ị align wutu mmụọ gị na ha so, o nwere ka ị ga-esi chịkọta ha ọnụ na-echukwa ha atụ once dịka ezumezu. Dị afọ ọ ga-enyere gị aka isi some certain things. Ihe dị mkpa na ịchụkwa ụmụ mmụọ gị na ha so bụ recognition. After recognizing them, after aligning with them, ịchụkwa ka ọha ọnụ, bụkọ ọha ọnụ ka o wee dịrị gị mfe. Ihe m na-achọ ka m kọwalụ gị bụ pay attention today. You will learn a lot of things ga-enyere gị aka. You save more money and still be more effective. Before I go to the nkuzi anyị wee bịa n'ụbọchị tata, ọkwa dị mgbe echefu na anyị nọ na month of May. You can join us anywhere you are all over the world. Anyị bụkwa na distance abụrụ barrier. Isonyere anyị na aja a na-achụ n'igwe maka na igwe bụ ike. Ụbọchị ikpeazụ ọnwa anyị ga-eje chịkọta ya. Ọ bụrụ na ị dị interested na isonye na aja, ihe ị ga-eme forward ya 3 prayer request anyị ga-edebe n'ọta. Na-achụ aja na-aga ụfọdụ isi ganye n'ọnwa agwụ. Chat up na WhatsApp, forward all details again. I want all the details I need from you in order to book you. Then you make token donation to the account number. WhatsApp number you get what I'm no one asking you when I 0805 78 37672. Mob 0813 8243 871. In a screen you got 4 numbers in the ample. Now let's continue. Nankuzi Ijibe. Nkuzi agbara ọkpụrụ gbado a life changing one. Ihe na-achọ ịkọwara gị bụ na ihe dị mkpa. Today I want to address NS seekers only. People that came back to ordinary Igbo newly. Ihe ga-enyere gị aka ka ị wee kwudosi ike. It worked for me and it is working for many people. Yes, my children all over the world. Ihe na-achọ ịkọwara gị na ihe dị mkpa bụ i recognize your forces. Bido na chi gị, bido na ndị ichie, bido na ndị otu and all your spiritual associates. Ihe dị mkpa bụ recognition. Align yourself with them. After aligning yourself with them, you don't need to continually feeding them monthly because it's cost effective. Yes. Ọ bụrụ na ị continue na-echukwa ha separately n'ụdị a, efu na ọ ga na-enye gị nsogbu na ya finances, especially gị nwa bụ onye ka na-struggle. Nye m ntị gị ka m kọwalụ gị ihe ọtụtụ ndị mmadụ ama akọwara gị maka na ụfọdụ amara. Yes, a na-egba nwa atụrụ ọsọ ngọrọngọ bụrụ onye ịtọ na-agwakwa gị na-emerọ mmadụ maka iwu ma na-emere iwu maka mmadụ. O nwere ohe ụfọdụ ndị mmadụ amụrụ dị ihe dị na Sokoto dị na Sokoto. Ụfọdụ amagwa na-enwere ihe enwere ike ime mbara wee sụọ mbara nni. Nye ka m bịa ka m kọwara ka ntiwara gị aka oyiwe ntụgbe dịka onye isi nchụaja. Yes. Ihe chọrọ ka m kọwara gị, ọ bụrụ na ị ga-ege ntị ya amụta ihe na ya. Ọ bụrụ na ị bụ onye nkịtị bata n'Igbo spirituality, akpọrọ gị ọlụ, ị nọrọ n'ihu ọlụ gị, ọ bụrụgoro na akpọrọ gị ọlụ, ibidobere ọlụ gị full time. Gee ntị ka gwa gị ihe nji wee bịa maka gị maka oji aja ada. Ọtụtụ n'ime ụlọ na-akọntinu ugo na-arụ ọrụ mmụọ every month. Now, your finances nọzi na-echeta ebebe. Gee ntị.
ọgwụgwụ ihe nkụzi gbasara blood altar and non blood altar. Ọ bụrụ na igbo onye na-eso nkụzi m jee chọọ ya bụ nkụzi. Ihe m na-achọ ịkọwara gị bụ na enwere ọgbụgba ndụ altar dị iche iche ewubere na ngwurube nna gị, na ya lineage, na ya root, dịka ebe egwuwere akwarị, ebe ewubere obi ndị ichie. You can align yourself with all these forces. Chukwa ndị a maka na nke a bụ igwe. Mana ana m achọ ịgwazi na ị nwere ike iri negotiate forces gị na ndị ahụ forces gị, chi gị, ndị ichie gị na forces niile so gị. Ị nwere ike iri negotiate ihe imewu. Ị ghọtara ya? Ihe mmụọ na-achọ ọbụ obi tiwala etiwa na obi gwepịara egwepị. Ihe mmụọ na-achọ ọbụ commitment. Agwana gị before, ejekwana bi ego, ejekwana lana maka na ị chọrọ ịrụ ọrụ mmụọ. Eziokwu na akụrụ mmiri ka m chọrọ ịgwa gị. Ihe m na-achọ ịkụwalụ gị bụ ọ bụrụ na the well to do na ị nwere what it takes ịda achụ aja ndị a repeatedly every month. The choice is yours. Mana ọ bụrụ na ị nwere ego ị ga-eji na-achụ ụdị aja every month, gee ntị, ozi a na-ada maka gị. Ihe ị ga-eme bụ nke mbụ, ọ bụrụ na ọ ga-ekwe gị mee, align ya with your forces. Enwere so many ways to align your spiritual forces. Then after aligning with your spiritual forces, ndị ị ga-esetụrụ ha, ndị ị ga-eme udo with ime udo. Ọ bụrụ na imesi udo, gwazie ha na ị chọrọ iwube ọgba ndụ ọhụrụ. Ndị ọ dịkwa, ọ bụrụ dibịa niile ma nke a, ọ bụrụ spiritualist niile ma nke a. Ọ bụrụ na gị na mmụọ na-eje n'ọgbụgba ndụ, bịa with your own terms and conditions. Mana ị nwere ike nwere idea. Yes, ị nwere ike iwube ọgba ndụ nke wee gwa ha na taa unu bụ ndị ichie, na taa ka m na-echukwu unu na-achụrụ unu aja ihe mme, mana biko na taa m na-achụkwa unu na unu ama agbazi m ụgwọ ọbụla aja ihe mme ọzọ. Ị ghọtara ya? Na taa ọ bụrụ na ngọ ọfọ narụ na ya, ọ bụrụ na nchụ aja narụ na ya, imechaa ya ịchụọrụ ha aja nke anwa wee wubezi ọgba ndụ ọhụrụ. Na ihe ị ga na-eme bụ monthly, na ị ga na-aga ọfọ gị as usual. Then na ị ga na-eme saraka, na ị ga na-achụ aja etu aka kwere gị, mana ọ bụrụ si compulsory na ọ ga-abụrịrị aja ihe mme. Yes, ọ bụrụ na ị mara ka esi eme ntụ, etu aka ị ga-esi wee negotiate with all your forces. Ihe ọ bụrụ na ime ya etu ọ ga-adịrị gị mfe. Mana ọ bụrụ na ije mara onwe gị na ọ bụrụ na ị ga na-eme ya every month, ọ bụrụ na aka esiri ike, ị nwere ike ịnọ n'ọnọdụ echeta ebere. Ọtụtụ ndị mmadụ ama agwaghị ha maka na ụfọdụ amara na ọ dị possible. Yes, mana ihe na-achịkọbara gị as a priest bụ na ị nwere ike iri negotiate the terms and conditions na aja ị ga na-achụ. Ị nwekwara ike ibukọ ha niile ọnụ. Na ọ bụrụ na imechara udo with your forces niile, ibukọ ha niile ọnụ into one installation, one altar. Nwa ha na ebe a ka ị ga-anọ wee na-echukwa ha bụ ezumezu. Gịnị bụ ezumezu? Ezumezu bụ chi gị, ndị ichie, ndị agwụ, ndị nke mmiri, ndị nka. Bukọta ha niile ọnụ, si ha n'ọnụ ebe a ka ị ga na-achụziri ha aja. Ọ dịrị cheap, ntị ọ dịkwa very effective. Then nke ọzọ ị kwesịrị ịmakwa bụ ị nwere ike ịchụkwa ka ọhụrụ ngwana ndị na-ejikọ aka ọnụ wube altar for igwe. O nwere ndị na-eji aka ha nwee altar i belong to ya. Yes, o nwere altar onye nchụaja, onye ahụ the work of the priest. O nwere priest i believe in ya. O nwere altar i believe in ya, like Roman Catholic bụ an altar. Yes, then etu a ka esi wee nwa ndị nchụaja ha, ndị akpọrọ priest, nwee ndị high priest. Ọ ndị abụ high priest ka akpọrọ nnukwu onye nchụaja, onye ahụ bishop. Then pope na onwe ha bụrụ onye isi ndị bishop. Ịghọtara ya? So etu ha ka ọ dị ha agba ọta n'ọrụ onwe, etu a ka esi nwee various altar in Igbo spirituality. Mana ọ bụrụ na ịma na o nwere altar i belong otu ya, altar ahụ i belong so ya bụ altar. Ị nwere onye isi nchụaja na ya bụ altar na-achụ aja, na-watch ya back, na-echukwa gị, na-enene ihe na-eme n'ụzọ gị. From time to time, or watch ya back, or watch you at the back of the children. Onya kpatara na temple anyị nwere ndị anyị kpọrọ consecrated. Ndị anyị kpọrọ consecrated bụ ndị anyị align goro chi ha na mmụọ so ha chi ha one after the other. Now ha decide here to renegotiate
the new standing, renegotiate ihe saraka ha nwere ike ide eme ma ọ bụ contribution ha nwere ike ide eme ma ọ bụ inyeru the less privilege aka ma ọ bụ support evangelization na ụdị ma ụdị ọbụla aka kwere gị. In this particular one, you negotiate what you can afford, or you decide as things unfold, ihe ọbụla ị nwere, you contribute in form of charity, in form of evangelization. So be it. You nwere power after aligning with your forces. You say, but from today going forward, see the talk is in Ari. And you go to I have the driving seat. You took all their forces. Renegotiate is here gwa na etu aka chọrọ isi na-eme going forward. Onya ndị aka anyị nwere hara temple one ndị aka anyị the consecrated. Ihe ọ pụtara bụ na those people are one of the consecrated. Ihe ọ pụtara bụ na ụtụtụ ọbụla dịka ndị nwere m dịka nna na the spiritual as a priest. Ihe ọwụrụ m bụ ụtụtụ ọbụla nna aga ọfọ ụtụtụ mkpa na-erota ha na ịga ọfọ nna achụ aja ọbụla nna achụ nga na-erota ha na ya. I'll be watching their back, checking their back. You don't even need to tell them. You need from time to time. Because when you in one family. So as a family, na family when I took autonomia, then the Cotahanchari Nanya, so go out and go. All work all Ige Nanya never had one by one, not do a set. Natural had jadi teacher without even their consent. Ihama wana haga na ihoma gane mena. Whatever wana ha will give you a see ngwa nenka we na atu aja. Yatago that is normal. By so di no biere na kenke. Yes. Nke ebua ido don chori ma address bu ndo bu compulsory na ha ga na echukwa forces so ha. Maka ihi na ọrụ ha ji n'aka the too numerous to mention. Bụ ndị akpọrọ ọrụ dipias in office or spiritualist in office. Enwere spiritualist mana ha nọ in office. Enwere dipias mana ha nọ in office. Ndị ọrụ mara mana ha ebidobere ọrụ ha full time. Ihe kpatara o ji abụ na mụ nwere onwe m personally every morning mma aga n'ebe ezumezu m nọ, mma aga n'etu ebe ndị ụmụ mmụọ dị iche iche ndị kpọrọ m oku nọ, tụọ ha nzu, gụọrọ ha ọjị, mee normal rituals na-eme daily. Etu aka nsi eme ọnwa ọbụla, I renew the energy. Ihe nji eme ya wụ maka na m nọ na dibia in office. I will a priest in office. So I have to chukwa all those forces ka ha niile wee jikọ aka ọrụ n'igwe wee kwudoro m n'ọrụ n'alụ ka ọ ga-abụ nsị gọzie ndị mmadụ ọdịile, ka ọ ga-abụ nsị shall be well with you ọdịile. Because of those forces, there's some I need to be chukwa have one by one because of na he need much strength in order to be able to dispense those grace. All of the two are transformer. Transformer need the power, higher source from the power source, so that transformer will be able to distribute it within the low tension. So go on as a priest. All compulsory. They can all the forces. He will maintain all your spiritual strength. Because all the spiritual strength here, all your spiritual children will be tapping from. In order to the umbrella, in order to go to church, Nenyendo, when Yendine, no Burude, Dina guy. You know that? So, all the way, Dibia or spiritualist in office, all one need the monthly maintenance, all one need the weekly or daily maintenance of your spiritual forces. So that you put an incredible. He will weak away protect here, the non Burude. Oburo a commoner, non a men market. No, but a commander no, but a commander hearing every time. Oh, no, unless it's what if you do not care, either Masaraka, no problem. Mana won't I carry Zuria. He gave me renegotiate here, meet here spiritually, see Marania, go renegotiate here forces. Renegotiate here the new method of sacrifices. Kachikotiono, go where did they give him fair? On where they came in form of maybe Saraka in form of supporting evangelization in many forms. As case may be, the keys were agree with
the person, the priest ga-emeri ya. Ọ ga-adịrị gị mma n'ụzọ dị etu a. Ị ma continue na-achụ aja as a novice, maybe as a new person. Ị na-achụ aja ndị a every month is ọ ga-eri gị ego. Mana ọ ga-enwe that altar which you belong to. That priest ya nwa nọkwa onye nchụaja na-agba ụkọ na-ebi etiti gị na ụmụ mmụọ gị na ha so. Onye nwa bụ onye ga na-anọ na oversee ihe niile gbasara ọdịmma gị. Ọ na ọ dị ka nwoke lụrụ plaza, lụchaa plaza wee chọọ a lawyer ka ọ bụ ọrụ ya ịda afụ ịda maintain that plaza na-ewetara ya returns. So etu akụ kwesịrị ịdị. So ihe nji ekwu ihe abụ ọ bụrụ maka na ọtụtụ n'ime ụlọ amarọ ị ga-alụgodo ọrụ taa this month ịlụọ next month ịlụọ ụmụgide otu mgbe ike agwụ gị. Mana ana m achọ ịgwa gị maintain your spiritual forces, renegotiate the new method gị na ha ga-eji wee connect because ịkwụ ọnụ ụgwọ iji then renegotiate the new method gị na ha ga-eji wee na-aga ka ihe wee dịrị gị mma. Ka m kwụsị ebe a. Nkụzi a achọrọ m ka ọ too ogologo too much. Ọ bụ ụzọ na chọrọ ịgba more about it, WhatsApp me on my WhatsApp number 0805 7837672 or 0813 8243871. May the blessing of Chukwu Primi be with you all. May you be protected. May you be blessed. May you be favored. N'aha Chukwu Primi no yikiri na sinaki abia. Ka emesianu udo dịrị onye ọbụla.